dere etu ndị ara ji jupụta n'ọtụtụ obodo ndị mepere emepe n'ala Igbo. Gị na-ajụ sị a na-emedeghị import ọsọ ndụ ịbịakwa. Otu nke ụka akpọ bịa ụlọ ekpere dị n'Ọnịcha. Oge ụkọchukwu kpechara ya ekpere, ya akọwapụta ya dịka onye ọgụgụ isi ya lọghachirila. Pastọ akpọpụtazie ya n'ụbọchị ụka ịtụ mma maka ọgwụgwọ nsọ ọ natara. Brọda Ekene pụta bịa kọwapụtara ndị nke Kraịst ka Chineke overdue siri gwọọ gị ọya. Nwannele, Brọda Ekene apụta o tie praise the Lord. Onye ọbụla aza haleluya. Ihe tinyekwa ọzọ praise. Mmadụ ga-anwụkwa anwụ taa. Praise the Lord. Anyị azakwa ya haleluya. Ya sị anyị, tupu m akọwapụta ihe Chineke mere m, ka m gụọ otu abụ. Aka unu kpamkpam, aka unu kpamkpam. Your hands, kpamkpam. Your hands, 5 minutes, oh. Your hands, ọ ka na-etikwe. Your hands, aka unu. Ọnọdụ ya jụọ, are you happy? Anyị asị, yes, we are happy. Ya na-etikwa, aka unu. Your hands, anyị na-akụ. Your hands, 8 minutes. Aka unu. Ihe anyị nọziri bụ, oh baby wala Colombo, oh baby wala Colombo. Oge ahụ ka ụkọchukwu bịara chọpụta na Ekene awụọla ya n'ala, ya ewerezie mic tiwe, bụrụ Ekene gụọ ezigbo egwu, gụọ egwu dị jụụ, egwu eji eto onye nwe anyị, eji gosipụta na ara anaghịzi agba gị. Ịnụgo? Oge ahụ ka Ekene gụgoziri olu ya bịa gwazie anyị, biko nụ, aga m agụ egwu dị jụụ dịka pastọ gwara m ka m gụọ egwu dị jụụ ugbu a. Biko onye ọbụla aka unu, anyị akụwakwa. Your hands, anyị na-akụ. Aka unu, your hands, anyị na-akụ. Aka unu, anyị na-akụkwa. Aka unu, ihe anyị nụziri, nobody can stop reggae. Anyị nwa nọ n'azụ anụ ebe a na-eti cho ja rasta fried rice, rasta beans, rasta. Ọ dị ego. Maka ịkwado ihe omume Orejela Volume 2 maọbụ ka m haziere gị advert jingle maọbụ ịbụrụ gị MC n'oge mmemme gị, pịa m n'igwe 08165349934, ọzọ 08165349934, maọbụ gị zitere m ozi na Facebook m, Ọsọndụ Chukwuebuka TV. Ọsọndụ Chukwuebuka TV. I am yours faithfully, cordially, affectionately, Ọsọndụ Chukwuebuka, nwoke na-ere awarawa tomato na free zone dị n'Ariaria na Alaba. O ji ngaji eri, biko cheta onye ji aka. Ụgbọgọrọ mịara m ma mịakwara nwunye di m adịghị ama o. Adịkwa m obedient n'ihi na ọ bụ sọsọ obi ga-edi ihe ndị na-eme n'ala anyị Naịjirịa. Ka emesịanụ.